Igbo bụ Igbo, ndewonu. Nke a bụ okwu na-ese akụkọ. Okwu na-ese akụkọ anyị nke ụbọchị nke tata ga-agbado ụkwụ na mmemme omenafọ a na-emerube n'ala anyị bụ Naịjirịa maka ụbọchị icheta ọchịchị onye kwuo uche ya. Kwa afọ ọbụla n'obodo anyị bụ Naịjirịa, ma ọnwa nke isii gbaa mkpụrụ abalị 12, a na-emerube mmemme omenafọ icheta ụbọchị ọchịchị onye kwuo uche ya. Ọchịchị onye kwuo uche ya ka e mere ka a mata na ọ malitere mbụ na mbụ na mba Gris nakwa Rom n'ụwa dum gbaa gburugburu, ebe mba ndị ọzọ hụrụ na ọchịchị ahụ bụ nke dị mma wee malite ime ya n'obodo nke aka ha. Ọchịchị ahụ amịtala ezi mkpụrụ na mba dị iche iche n'ụwa dum gbaa gburugburu. Ọchịchị onye kwuo uche ya bụkwa ọchịchị butere mmepe n'obodo dị iche iche. Ya bụ ọchịchị kwadokwara onye ọbụla ikwupụta ebumnobi ya banyere ndị ọchịchị anyị ka ha si achị nakwa inye ha ndụmọdụ banyere mmepe na ọnọdụ akụnụba nke obodo anyị. Otu nwoke kwara arịrị megide ọchịchị onye kwuo uche ya nke ala anyị bụ Naịjirịa. O mere ka anyị mata mgbe anyị na-agba ya ajụjụ ọnụ na ọchịchị onye kwuo uche ya e nwere n'ala anyị bụ ma a na-azọ ntụliaka ọchịchị ka ndị ọchịchị na-echeta ọchịchị onye kwuo uche ya, ma ngwa ngwa ha rigoro n'ọchịchị ha amalite ime ihe ọ kpọrọ ọchịchị onye mee uche ya, ebe ndị ọchịchị ga-amalite ịna-eme ihe dị ha mma n'agbanyeghị ihe ndị ha na-achị ga-ekwu ma ọ bụ ka o si emetụta ndị ha na-achị n'ụzọ adịghị mma. Nwoke a mere ka anyị mata na ihe isi ike, ajọ ọnọdụ akụnụba obodo anyị nakwa mpụ na arụrụ ana dị iche iche jupụtara n'obodo anyị taa bụ ọchịchị onye mee uche ya butere ọgbata uhie dị otu a. Ọ dọrọ aka na ntị na ọ bụ na ndị ọchịchị anyị ga-amalite ịna-eme ihe ọchịchị onye kwuo uche ya na-ekwu, na obodo anyị ga-adị mma karịa obodo ndị ọzọ dị n'ụwa dum gbaa gburugburu. Ọ rịọrọ ndị na-achị ala anyị ka ha biko ṅomie ya bụ nwoke bụ isi afụrụ kwaba okpu na ọchịchị onye kwuo uche ya bụ Chief MK Abiola na mbọ niile ọ gbara iji hụ na ọchịchị onye kwuo uche ya kwudoro chimchim n'ala anyị bụ Naịjirịa. N'ebe a ka anyị ga-ebute ụgbọ akwụkwọ akụkọ anyị na njedebe n'ụbọchị nke tata. Aka m bụkwa onye nke gị, Maazị Ọgọmegbulam Ikemefula. Ị kpọọ m Ọga JP, i soro mgbapụ racha aka mmanụ. Ndewo na ụmụ ibe.